Hello, beautiful family. How are you all doing? Thank you for the love and the support. So, my beautiful people, today I want to share with you one that's normally say shall never end. See, this is Progress the Analyst, and here I keep you updated. I bring all the latest happening to you. So, without not wasting much of your time, let us go into the reason why we are here. So, Shifra Uwazuruike sent a message calling for everybody to pray for Mazi Nnamdi Kanu and the Biafra Prime Minister Simon Ekpa. A lot of people were saying, oh, Shifra Uwazuruike don't have the right to say they should pray for Simon Ekpa or whatever. Come, let me tell you something. If they are writing the history of Biafra today, the name of Shifra Uwazuruike must be included. You no get how you want to pass. If they are writing the history today, his name will be written as part of it. At this time, I think this is not the time for you to count wrong. If somebody said, oh, we join you to answer the release of Mazi Nnamdi Kanu or Simon Ekpa, I think it should be a welcome development. Now, all these things are the talk. They know they keep enmity forever, no. If the person realize that, yes, my brother, my sister, what I did to you is wrong, let's move on. So be it. If Shifra Uwazuruike today calling for the release of Mazi Nnamdi Kanu and Simon Ekpa, speaking about the injustice meted on them, or holding them captive the way they are saying it or the way they are doing it is not the right thing, and he's using his voice, I think the Biafran people should appreciate him. Anyways, let's listen to him first, and I'll be right back. Ndị be anyị ndewo okwu m na-ekwu taa bụ okwu gbasara ndị na-achọ nnwere onwe Biafra. Ndị m na-agwa okwu taa na nke izizi, achọrọ m ikele mmadụ niile maka 30th May gara aga anyị mere remembrance. Egesịrị m ntị ma enwere ebe a ga-enwe ọgbaghara ma ọ bụ imerụ mmadụ ahụ, enwe ebe m nụrụ ya. Ọ masịrị m bie nne, obiọma akpara m maka ya, m si unu emeela, alisa ya amụtawala ihe ọ bụ na anyị na-eme a ga-ebezurịrị on non-violence. Otu anyị mere nke a, ya ga-enwe onye anụrụ egburu, enwe ebe anụrụ alụkọ ọgụ, ma ebe merụrụ ndị mmadụ ahụ ọmaka. Mana ọ bụ maka ya ka m jiri eme vidiyo anụwa. Unu n'anya mbọsị aha bụ 30th May, ofu onye n'ime anyị bụ Simon Ekpa akpọpụtakwara ya n'obodo Finland. The prosecutors si na ha na-ayọ ka atọọ ya nga afọ 6. Unu lekwa ya na Naịjirịa ebe a, ejikwa ofu onye n'ime anyị bụ Nnamdi Kanu ka eji for almost 5 years now. Court of Appeal enyebuola ntụziaka sị hapụ ya, mana federal gọọmenti jụrụ ajụ. Ebido ikpe nke ikpeazụ, ekwugo m na ikpe nke ikpeazụ mụnwa akwadoro ya. Ana unu n'anya taa, unu ga-afụ na federal gọọmenti esi na ha kweghị ige ntị na Court of Appeal kpebiri, gosi na enwe ebe ha na-aga, and ebe ha na-aga wụrụ to our favor because of n'isi ndị mmadụ abụọ anọ ma na-akpọkụ ndị niile na-ekwu okwu maka Biafra ka ha bido kpewe ekpere Chineke Olisa bi n'igwe, si nwee ụzọ anyị siri mejọ si gbaghara anyị, maka enwezi onwe bọọsụ anyị ma anyị ga-agawu ayọ. Echetara m think na 2 Kings
n'Israel enwere oge warrior ga-adetara onye isi Israel akwụkwọ si ya ga-abịa ikpochapụ ha, ya ga-abịa imekpa ha ọnụ, ya ga-ekwu ndị agha ya bịa lụsị ha ọgụ. Onye isi Israel bịa mgbe ahụ were akwụkwọ ahụ detere ya were gatie na elu ọta ya, si Chineke ọhụrụ na akwụkwọ edetere ya na ọsọ ya ma ọ bụ Chineke bụ onye ji ike ga-alụrụ ya agha. Otu a ka anyị ga-eji bụrụ ụmụnna ya abụọ anụ a tifa n'aka Chineke, si ya werezi aka ya mee ebumnuche ya ebe ọ ga-abara ya uru. Enweghị ihe ọjọọ pụrụ iche ha mere nke a na-anụbeghị ya mbụ, a na-emekwa ndị mere ya. Enwekwa ndị mere ha karịa ihe ha mere nọ na Naịjirịa taa. Enweghị ihe mere ha, mana anyị ma ihe aka ji wee jide ha. Anya onwe anyị na-alụkwa n'agha ga-ayọ Chineke mgbaghara maka mmehie anyị. Anyị emehiego, aka anyị adịghị neat ihu Chineke. Ka a na-eri a na-eri onwe ha, sọsọ ọgụ anyị na-alụ n'ime onwe anyị erugo n'igwe Chineke iwe. Lee ihe anyị na-eme na soshal midia. Ewere blọga etụtụrụ nwanne gị, ị na-epolishi ya ọnụ, na-ekwu ihe ndị ọ na-eme, na-atụ achị niile. Achị niile unu na-atụ, anyị na-atụ ido onwe anyị, ọ na-ewe Chineke iwe. Ya kpatara anyị na-eme ya dịka anyị na-eme enweghị isi. So anyị kwadoro, anyị dị sọpoz ịyọ Chineke mgbaghara maka ya. Ifo ile anya abịa sị ọ dịka famili obodo mapụrụ n'iwu, ofu famili obodo sị na ha wụ ndị ori, amapụ ha n'iwu. Enwere ike famili a ụmụ okorobịa abụọ nọ n'ime ya, asị ha wụ ndị ori, mapụ ha n'iwu. Ha nọtọ bịa sikpe ọgụ, nke asị igwe onye oshi, nke asị nwanne ya igwe onye oshi. Ka ihe ọ pụtara bụ n'ịgwa ndị vileji ahụ si na ihe ha na-ekwu bụ eziokwu. Ị na-anya taa apụta ndị gọọmenti asị na bụ terrorist organization abịa na-ekwu ya. Ndị enuta asị na ha bụ terrorist organization, ha bịa ha alụgburu onwe ha, nke asị bụ criminal, nke asị bụ criminal. Nke a gosiri na anyị confirm ga ihe ha asị iwu. Ndị so onye ọbụla aga ya esekpuru ala kpee ekpere n'obi ya si Chineke gbaghara ya, gbaghakwara ma ndị ahụ eji ejiji enweghị ọjọọ ha mere, Chineke gbaghara ha. Enweghị na emehie, ma anyị nọ ebe anyị na-emehiecha. Enwere oge m kwuru okwu sị, fine, kamgbe m bidoro ihe na 1999, I based it on non-violence. I called it on non-violence. Ruo taa, I still believe in non-violence. Mana esikwa m bido taa na onwe ihe aha m mere kamgbe 25 gara aga. Ọ bụghị ncha ka m ga-eme. M ga-change so many things. Ihe m ga-echenji nwere ike iru 50% na ga-emekwa aka. Because m mere na-amaghị ama. M na-ebelieve kwe taa na ọ bụrụ na akpọpụta Nnamdi Kanu taa si agawa agbagoro ya na aka ya dị ọcha. Esi ya bidokwa ma okwa ihe ahụ mere before ihe niile ahụ mere enwe ndị ọ ga-atụfu n'ọhịa si ama mekwa ya. So moto Simon Ekpa a ga-eme ihe ọzọ ịkpọpụta ya, ọ ga-asị enwecha ndị bitrere n'ihe nụ, ọ na-ama na ha ga-ebitre ya. Enwechara ihe ndị mmadụ jiri ya kwu, ọ na-ama na ha ga-echi ya ekwu ihe dị otu a. Enwere ndị kpasịrị agwa na-azụ ya na dịka asị na ọ ga-ahapụtazi ọzọ, ha eme ihe ọ sọrọ ha, ya pụta ọ ga-asị otu a ka ihe a dị, otu a ka ndị a dị. Enwesịrị decisions take n'uche ka dị mma ma anyị mee implement, emesị ọ dịrọ mma, ma ndị ọsị mee ya eme ya ọsị ha mee, ha ga-mee ka ha memina ya, eji na-akpọ ya ahụ ọjọọ. So ọ ga-echenjicha ihe ndị a, ọ njesi sisi hapụ ha. Mana enwere ihe anyị ga-eme
ka anyị megide onwe anyị n'ihu Chineke. Ọ bụrụ ihe ọjọọ, ọ bụrụ na anyị pụtasị na anyị agbaghagoro ihe ọjọọ emere anyị, Chineke amakwa agbaghara anyị, agbaghara ndị agha mere ya, bikọs iwe ike na-adị. Enwere otu ihe m chọrọ ịlụta aka. Enwere ofu nwunye nwanne onye one of the leaders nọ na ihe Biafra latara dị leta di ya, di eji mgbe dị anya one faction nke ọzọ ndị otu ha apụta na-akparị nwaanyị ahụ, na-akpọ ya akwụna, akpọ ya onye nka, ebe ọ bụ na ya mmadụ sịrị foto asị na ha gara dị na onye ahụ o mere nka. Ihe dị otu a ọkwa ihe rụrụ arụ. Nwaanyị eji di ya for close to 5 years. Ị bịa na-ekwu ihe dị otu a, ọ bụrụ na ihe a na-ekwu bụ eziokwu, ọ bụ n'ọnụ anyị ka ọ dị sọpọt isi apụta. Kedu ihe iche na ndị iro anyị ga na-eche? Ha ga na-achị ọchị. Ndị na-ene anya ga na-eche na ọnwa ya ka ị na-emegide, ma ọ dị ya ka ị na-emegide, ọ Biafra ka ị na-emegide, the struggle ka ị na-emegide. And elesi anya nwaanyị aha iborisi gị ọnụ maka na iji platfọm a na-esoke na soshal midia, ma ọ wee blọga, enweghị ike kwuchitere ya, ọ na-ebe akwa obi. Ọ bụrụ na nwaanyị abịasịa gbaghara gị, Chineke ama gbaghara gị. Ọ ji so onye ọbụla ga-ayọwa Chineke ahịhịọ, maka ihe niile a na-emezi ugbu a na Chukwu ka ọ nọ n'aka, and Chukwu ịgbaghara ya ga-ayọ ya ka ọ gbaghagoro anyị, maka anyị emeghe karịa. Achọrọ m ikwu maka nke m. Ama m ihe niile jiri m sọtọ na soshal midia. Mgbe m bidoro ihe Biafra, enweghị ka soshal midia, enweghị ka ihe m na-ekwu, mana mbido soshal midia batara, ọ bụrụ ma ọpịa Uwazuruike mere nke a, kapịta ọnwụ ihe m na-ekwu agbasara m onye ọbụla. Mana ihe m na-ekwu taa, onye ọbụla kwụsị igwe nwanne ya nwoke kọmrade ya bute n'isi akwụkwọ a na-akparị na-ekwu ihe niile na-ekwu. Ihe ọ pụtara na enweghị strọgụl a, enweghị jiri ya kpọrọ. Ọ ndị iro ka ị na-ewezi onwe gị dobere ka ha were gị na-eme ihe ọchị. Ọ njisi onye ọnwụ na-ayọwa ayọyọ n'isi onwe ya, si ya Chukwu gbaghara ya na ihe ọjọọ niile o mere, including myself. Ọkwa Chineke si agbaghara gị n'isi ndị anụ akpeghị ikpe na ayọcha na ayọ, mesịa enwezighị ihe pawa anyị nwere to help them, na Chineke ewezi aka ya gbaghara ha, kpọpụta ha ihe ọ bụla ọsọ ha mere. Ya ewere aka ya ga-emedo obi ndị ji ha ka ha hapụ ha, because ọ wụzi pawa anyị na imewe ya. Enwekwara ike before they do the next adjournment now, asị ha lawa, enweghị ha mere. Enweta anyị ga-eji kpee ekpere Chineke sị ha hapụra m unu. Egbe ihe m chọrọ ka unu ghọta tutu m akwụsị. Na South Africa, Nelson Mandela nọ 14 years or thereabout before mụrụ ANC. About 14 years. Ndị fọmụrụ ANC enwezi ka dị ndụ oge Nelson Mandela mechara bụrụ the president of South Africa. Ha nchọrọsịala na India mgbe a fọmụrụ INC, India National Congress, amụgbere maka ntị. Mana oge maka ndị mesịrị tolite gasịa ma England, kwụcha lụọ, mesịa gaa South Africa, bido his movement, mesịa laghachi India, bịa bụrụ onye isi na Indian National Congress. Ndị niile bidoro Indian National Congress amụsịana, nwoke dị ndụ. Mana ndị a mere march at the beneficiaries. Otu aka ọ dịkwa na ihe Biafra. So ị bịa na-eme ihe Biafra taa sị na ibu ya na ọsọgụ nwa ga-awọ pụta ọgwụ, na ọsọgụ nwa ga-ahụ the beginning and end of it. Achị ka ị na-atụ. E nwere ike by the time a ga-enwe obodo Biafra, anyị nchakwughị enweghị ga-anọzi ya. Nwere ike ọwụ ndị mmadụ na-anọ ya mgbe anyị kwughị ga-awụ ndị ga-eri uru ya. So he ga-ebu n'uche. Ebe mapụta na sị because of na ị chọrọ ka ọrụ ụwa ga-awụ the new champion. Ka ị bịa kọtụrụ onye ọbụla, bụ onye ọbụla kpọrọ ọnụ, mebisa aha onye aha maka na ị chọrọ ịnọ n'isi. Dị otu a ga-enyere anyị aka. Here the spring with the struggle, and the struggle must be anchored on non-violence.
Without non-violence, lee na South Africa. Ewezga na Nelson Mandela pụtara n'ikpeazụ si mba ka ekpe udo ka eme negotiate. Ha ka nwụchi na peace debe ahụ. Ibu n'oge ọ pụtara si ka ekpe udo. Ma sisi Luha ma ndị ọzọ nọ na prison ọ hapụrụ ha si na ọ na ego o riela bribe ka na-ekwu until abịakọtasị ahụ. Today South Africa dị otu ọ dị due to that reconciliation, that negotiation. Enweghị ị ga-enweta na violence. Enweghị ị ga-enweta na violence. It's only through non-violence ka anyị ga-eche enweta Biafra. Ọ ga-eji isi na brain akpọ diplomacy, negotiation. Mana ị nọrọ abroad si na gbasara gị na ana mgodo na South East enweghị si mụọ isi asị because of in abroad. Ị na-atụ ego enye ndị mmadụ mkpụrụ mmiri ka ha ṅụọ ka e wee buchacha ndị niile nọ n'ala Igbo. Enweghị uru ọ ga-apụta gị. And ị naghị eme ihe ọma to that struggle ị nọ n'ime ya. Because through that means ama nweta di enweta sam. So we know what in eme. Ihe ejijide na si Mandela oge abụ because ọ bụ otolitere gụsa ma law maka gịnị ọsị na ndị na-achụbụ mbọ na ha na-waste time na otu awụta ga-esi enweta ya ebido tụwa ma bọmbụ mee all those things ejide ya tukwu ya for about 27 years until isi ajụchakwa ya oyi ọpụta ebidozi udo. A sị na abịa ha bido udo nke ikpeazụ na prison. So if all I on the night na yo na merenu na akụziri onye ọbụla ihe. Yo na merenu ma ọ dị mma ma ọ dị njọ anyị amụta ihe na ihe ahụ. Because I believe in today na akpọpụta na ndị ka anụkọta Simon Ekpa. Egbe ihe ha ga-aghọta na mkpọchi akpọchiri ha. And ọ ga-enye aka not only to them but to the struggle. And the hard are anchored on non-violence. Non-violence. That's the only solution. So ndị be anyị apụta ịga na chọọchị ka kpewe ekpere ma ọ bụ service. No, n'ọnụ ụlọ gị yọọ Chineke. Si na mmadụ abụọ anụ ugbu a dị anyị mkpa. Sisi ha pụta Chineke. Ya chenji obi ha ebe ọbụla ha nọ. Ha pụta chenji obi ndị ji ha ma ndị Finnish government ma Nigerian government chenji obi ha ka ha pụta. Ha pụta a ga-enwerịrị mgbanwe. A ga-enwerịrị mgbanwe. Ha ga-achenji ya, ha ga-ama na lekwa ebe a emetachara ya, lekwa ebe a emetachara ya. And mgbanwe ahụ ga-enyere anyị aka, nyere ndị Igbo aka, nyere the struggle aka. Ma anyị kpee ya, kpee ekpere a n'ụzọ o si dị mma, wepụta obi anyị, wepụga akpụrụ ashị, wepụga ike ọnụ, were aka anyị kpọọ Chineke, kpọkwuru Chineke. Chineke ga-asọlvụrụ anyị problem a na-enweghị nsogbu ọbụla. Ndewo. So my beautiful family, that brings us to the end of this update. See, when some persons saw this Simon Ekpa's picture, they were mocking him. Okay, now some persons that have the hearts, when they saw this picture, they said no, they have to use their voice despite their differences. That is how it should be. Some people show more concern and say, no, Simon Ekpa need to be released, even if we are not in good terms. That is life. I remember when Very Dark Man was arrested, there were a lot of people that he don't even talk with, he don't play with, but on his behalf, when he was in problem, those people came out and asking for his release. He came out and he saw the video those people made. And what happened? He appreciated them and said, I never knew you people love me this way. With our differences, and I have a problem, you people still come forth to sing. I think this is good, and we should join Shifra for Uwazuruike for this special prayer. You can pray in your own convenient time, just a word of prayer to God for the life of Mazi Nnamdi Kanu and Simon Ekpa. Thank you so much, everyone. I still remain your one and only Progress, the analyst, and I will keep updating you on all the latest happening. Thank you so much, and bye for now.